Chineke mo inwe ya atụ. Onye ka m ga-asị na o yiri gị? Onye ka m ga-asị na o yiri gị? Chineke mo inwe ya atụ. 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 Onye ka m ga-asị na o yiri gị? Onye ka m ga-asị na o yiri gị? Chineke mo inwe ya atụ. Chineke mo inwe ya atụ. Chineke mo inwe ya atụ. Onye ka m ga-asị na o yiri gị? Bịa nwanne m nwoke na nwanne m nwanyị. Chineke anyị nwere atụ. O nweghị ihe a ga-eji tụnyere ya atụ. Chineke mo mgbe ụfọdụ ome anyị ka ekwensu esika, mana Chineke anyị nwere atụ. Ya mere jee goro ibe, maka Chineke ị na-ekpere ọ ga-egosi gị ihe o ji bụrụ Chukwu. Ọ ga-egosi gị na Chineke bejesi ya. Ya mere tụkwasị ya obi, ekwela ka ihe ọbụla bụgharịa egwu. O nweghị ihe a ga-eji tụnyere, o nweghị ihe a ga-asị na o yiri. Ya mere kpere ya n'ime mmụọ na ime eziokwu. Onye na-eme mma ha inwe ya atụ. Chineke mo inwe ya atụ. Amakụrụ obi esi ike inwe ya atụ. Onye ka m ga-asị na o yiri gị? Chineke mo inwe ya atụ. Onye na-eme mma ha inwe ya atụ. Ọ dị ime bụ Juda inwe ya atụ. Onye ka m ga-asị na o yiri gị? Onye ka m ga-asị na o yiri gị? Chineke mo inwe ya atụ. Ọ dị ime bụ Juda inwe ya atụ. onye na-abịa ọzọ inwe ya atụ. Onye ka m ga-asị na o yiri gị? Onye ka m ga-asị na o yiri gị? Chineke mo inwe ya atụ. onye na-eme mma inwe ya atụ. o kwere nkwa mee ya. inwe ya atụ. Onye ka m ga-asị na o yiri gị? Onye ka m ga-asị na o yiri gị? Chineke mo inwe ya atụ. Onye na-enye ndụ inwe ya atụ. onye na-agwọ ya inwe ya atụ. Onye ka m ga-asị na o yiri gị? Onye ka m ga-asị na o yiri gị? Chineke mo inwe ya atụ. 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 Onye ka m ga-asị na o yiri gị? Onye ka m ga-asị na o yiri gị? Chineke mo inwe ya atụ. onye na-enye ndụ inwe ya atụ. onye na-enye nwa inwe ya atụ. ọ dị ime bụ Onye ka m Juda ga-asị na o yiri gị? Onye ka m ga-asị na o yiri gị? Chineke mo inwe ya atụ. Chineke mo inwe ya atụ. Chineke mo inwe ya atụ. Onye ka m ga-asị? o nwere onye yiri Chineke. Onye ka m ga-asị? O nwere onye yiri gị? Chineke mo inwe ya atụ. ọ dị ime bụ Juda inwe ya atụ. o kwere nkwa mee ya. inwe ya atụ. onye na-abịa ọzọ si na o yiri gị? Onye ka m ga-asị na o yiri gị? Chineke mo inwe ya atụ. Chineke mo inwe ya atụ. Chineke mo inwe ya atụ. Onye ka m ga-asị na o yiri gị? Yes. Onye ka m ga-asị na o yiri gị? Chineke mo inwe ya atụ. ọ dị ime bụ Juda inwe ya atụ. onye na-enye ike inwe ya atụ. Onye ka m ga-asị na o yiri gị? Onye ka m ga-asị na o yiri gị? Chineke mo inwe ya atụ. onye na-enye ndụ inwe ya atụ. onye na-abịa ọzọ inwe ya atụ. Onye ka m ga-asị na o yiri gị? Onye ka m ga-asị na o yiri gị? Chineke mo inwe ya atụ. onye na-enye Chineke ndụ mo inwe ya atụ. ọ dị ime bụ Chineke mo Juda inwe ya atụ. Onye ka m ga-asị na o yiri gị? Onye ka m ga-asị na o yiri gị? Chineke mo inwe ya atụ. o kwere nkwa mee ya. inwe ya atụ. Jehova
onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m gasị na o yiri gị bịa nwanne m nwoke na nwanne m nwaanyị Chineke anyị nwere atụ o nweghị ihe a ga-eji tụnyere ya atụ Chineke m mgbe ụfọdụ ome anyị ka ekwensu esika mana Chineke anyị nwere atụ ya mere jee goro ibe maka Chineke ị na-ekpere ọ ga-egosi gị ihe o ji bụrụ Chukwu ọ ga-egosi gị na Chineke bejesi ya mere tụkwasị ya obi ekwena ka ihe ọbụla bụgharịa egwu o nweghị ihe a ga-eji tụnyere o nweghị ihe a ga-asị na oyiye ya mere kpere ya n'ime mmụọ na ime eziokwu Chineke m inwe ya atụ onye na-eme mma ha inwe ya atụ Chineke m inwe ya atụ amakụrụ obi esi ike inwe ya atụ onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-eme mma ha inwe ya atụ ọ dị mebụ Juda inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ ọ dị mebụ Juda inwe ya atụ onye na-abịa ọzọ inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-eme mma inwe ya atụ o kwere nkwa mee ya inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye ndụ inwe ya atụ onye na-agwọ ya inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ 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 onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye ndụ inwe ya atụ onye na-enye nwa inwe ya atụ ọ dị mebụ Juda ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m gasị o nwere onye yiri Chineke onye ka m gasị o nwere onye yiri gị Chineke m inwe ya atụ ọ dị mebụ Juda inwe ya atụ o kwere nkwa mee ya inwe ya atụ onye na-abịa ọzọ si na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ ọ dị mebụ Juda inwe ya atụ onye na-enye ike inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye ndụ inwe ya atụ onye na-abịa ọzọ inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ o kwere nkwa mee ya inwe ya atụ Jehova Rafa inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ
onye ka ngasị na o yiri gị. Bịa nwanne m nwoke na nwanne m nwaanyị, onye ka Chineke anyị nwere atụ, o o nweghị ihe a ga-eji tụnyere ya atụ. Chineke m mgbe ụfọdụ ome anyị ka ekwensu esika, mana Chineke anyị nwere atụ. Ya mere jee goro ibe, maka Chineke ị na-ekpere ọ ga-egosi gị ihe o ji bụrụ Chukwu. Ọ ga-egosi gị na Chineke bejesi ya. Ya mere tụkwasị ya obi, ekwela ka ihe ọbụla bụgharịa egwu. O nweghị ihe a ga-eji tụnyere, o nweghị ihe a ga-asị na o yiri. Ya mere kpere ya n'ime mmụọ na ime eziokwu. onye na-eme mma ha inwe ya atụ. Chineke m inwe ya atụ. Amakụrụ obi esi ike inwe ya atụ. onye ka m ga-asị na o yiri gị. Chineke m inwe ya atụ. Onye na-eme mma ha inwe ya atụ. Ọ dị mebe Juda inwe ya atụ. Onye ka m ga-asị na o yiri gị. Onye ka m ga-asị na o yiri gị. Chineke m inwe ya atụ. Ọ dị mebe Juda inwe ya atụ. Onye na-abịa ọzọ inwe ya atụ. Onye ka m ga-asị na o yiri gị. Onye ka m ga-asị na o yiri gị. Chineke m inwe ya atụ. Onye na-eme mma inwe ya atụ. O kwere nkwa mee ya inwe ya atụ. Onye ka m ga-asị na o yiri gị. Onye ka m ga-asị na o yiri gị. Chineke m inwe ya atụ. Onye na-enye ndụ inwe ya atụ. Onye na-agwọ ya inwe ya atụ. Onye ka m ga-asị na o yiri gị. Onye ka m ga-asị na o yiri gị. Chineke m inwe ya atụ. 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 Onye ka m ga-asị na o yiri gị. Onye ka m ga-asị na o yiri gị. Chineke m inwe ya atụ. Onye na-enye ndụ inwe ya atụ. Onye na-enye nwa inwe ya atụ. Ọ dị mebe Juda ga-asị na o yiri gị. Onye ka m ga-asị na o yiri gị. Chineke m inwe ya atụ. Chineke m inwe ya atụ. Chineke m inwe ya atụ. Onye ka m ga-asị. O nwere onye yiri Chineke. Onye ka m ga-asị. O nwere onye yiri gị. Chineke m inwe ya atụ. Ọ dị mebe Juda inwe ya atụ. O kwere nkwa mee ya inwe ya atụ. Onye na-abịa ọzọ si na o yiri gị. Onye ka m ga-asị na o yiri gị. Chineke m inwe ya atụ. Chineke m inwe ya atụ. Chineke m inwe ya atụ. Onye ka m ga-asị na o yiri gị. Onye ka m ga-asị na o yiri gị. Chineke m inwe ya atụ. Ọ dị mebe Juda inwe ya atụ. Onye na-enye ike inwe ya atụ. Onye ka m ga-asị na o yiri gị. Onye ka m ga-asị na o yiri gị. Chineke m inwe ya atụ. Onye na-enye ndụ inwe ya atụ. Onye na-abịa ọzọ inwe ya atụ. Onye ka m ga-asị na o yiri gị. Onye ka m ga-asị na o yiri gị. Chineke m inwe ya atụ. Chineke m inwe ya atụ. Chineke m inwe ya atụ. Onye ka m ga-asị na o yiri gị. Onye ka m ga-asị na o yiri gị. Chineke m inwe ya atụ. O kwere nkwa mee ya inwe ya atụ. Jehova Rafa inwe ya atụ. Onye ka m ga-asị na o yiri gị. Onye ka m ga-asị na o yiri gị. Chineke m inwe ya atụ. Chineke m inwe ya atụ. Chineke m inwe ya atụ. Onye ka m ga-asị na o yiri gị. Bịa nwanne m nwoke na nwanne m nwaanyị, Chineke anyị nwere atụ. O nweghị ihe a ga-eji tụnyere ya atụ. Chineke m mgbe ụfọdụ ome anyị ka ekwensu esika, ya atụ. mana Chineke anyị nwere atụ. Ya
ya mere jee goro ibe maka Chineke ị na-ekpere ọ ga-egosi gị ihe o ji bụrụ Chukwu. Ọ ga-egosi gị na Chineke bejesi ya mere tụkwasị ya obi. Ekwela ka ihe ọbụla bụgharịa obi. Onweghị ihe a ga-eji tụnye onwe ya ga-asị na oyi ya mere kpere ya n'ime mmụọ na ime eziokwu. Onye na-eme mma ha inwe ya atụ Chineke m inwe ya atụ amakụrụ obi esi ike inwe ya atụ onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-eme mma ha inwe ya atụ ọ dị mebe ojuda inwe ya atụ onye ka m ga-asị na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ ọ dị mebe ojuda inwe ya atụ onye na-abịa ọzọ inwe ya atụ onye ka m ga-asị na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-eme mma inwe ya atụ o kwere nkwa mee ya inwe ya atụ onye ka m ga-asị na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye ndụ inwe ya atụ onye na-agwọ ya inwe ya atụ onye ka m ga-asị na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ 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 onye ka m ga-asị na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye ndụ inwe ya atụ onye na-enye nwa inwe ya atụ ọ dị mebe onye ka ojuda m ga-asị na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m ga-asị o nwere onye yiri Chineke onye ka m ga-asị o nwere onye yiri gị Chineke m inwe ya atụ ọ dị mebe ojuda inwe ya atụ o kwere nkwa mee ya inwe ya atụ onye na-abịa ọzọ si na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m ga-asị na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ ọ dị mebe ojuda inwe ya atụ onye na-enye ike inwe ya atụ onye ka m ga-asị na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye ndụ inwe ya atụ onye na-abịa ọzọ inwe ya atụ onye ka m ga-asị na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye Chineke m ndụ inwe ya atụ ọ dị mebe Chineke m ojuda inwe ya atụ onye ka m ga-asị na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ o kwere nkwa mee ya inwe ya atụ Jehova Chineke m Rafa inwe ya atụ onye ka m ga-asị na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m ga-asị na o yiri gị bịa nwanne m nwoke na nwanne m nwanyị Chineke anyị enwere atụ o nweghị ihe a ga-eji tụnyere ya ya atụ Chineke m mgbe ụfọdụ ome anyị ka ekwensu esika mana Chineke anyị enwere atụ ya mere jee goro ibe maka Chineke ị na-ekpere ọ ga-egosi gị ihe o ji bụrụ Chukwu. Ọ ga-egosi gị na Chineke bejesi ya mere tụkwasị ya obi. Ekwela ka ihe ọbụla bụgharịa obi. O nweghị ihe a ga-eji tụnyere onwe ya ga-asị na o yiri
ya mere kpere ya n'ime mmụọ na ime eziokwu. Chineke m inwe ya atụ onye na-eme mma ha inwe ya atụ Chineke m inwe ya atụ amakụrụ obi esi ike inwe ya atụ onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-eme mma ha inwe ya atụ ọ dị ime bụ Juda inwe ya atụ onye ka m ga-asị na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ ọ dị ime bụ Juda inwe ya atụ onye na-abịa ọzọ inwe ya atụ onye ka m ga-asị na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-eme mma inwe ya atụ o kwere nkwa mee ya inwe ya atụ onye ka m ga-asị na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye ndụ inwe ya atụ onye na-agwọ ya inwe ya atụ onye ka m ga-asị na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ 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 onye ka m ga-asị na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye ndụ inwe ya atụ onye na-enye nwa inwe ya atụ ọ dị ime bụ onye ka Juda m ga-asị na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m ga-asị o nwere onye yiri Chineke onye ka m ga-asị o nwere onye yiri gị Chineke m inwe ya atụ ọ dị ime bụ Juda inwe ya atụ o kwere nkwa mee ya inwe ya atụ onye na-abịa ọzọ si na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m ga-asị na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ ọ dị ime bụ Juda inwe ya atụ onye na-enye ike inwe ya atụ onye ka m ga-asị na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye ndụ inwe ya atụ onye na-abịa ọzọ inwe ya atụ onye ka m ga-asị na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye Chineke m ndụ inwe ya atụ ọ dị ime bụ Chineke m Juda inwe ya atụ onye ka m ga-asị na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ o kwere nkwa mee ya inwe ya atụ Jehova Chineke m Rafa inwe ya atụ onye ka m ga-asị na o yiri gị onye ka m ga-asị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m ga-asị na o yiri gị bịa nwanne m nwoke na nwanne m nwanyị Chineke anyị enwere atụ o nweghị ihe a ga-eji tụnyere inwe ya atụ Chineke m mgbe ụfọdụ ome anyị ka ekwensu esika mana Chineke anyị enwere atụ ya mere jee goro ibe maka Chineke ị na-ekpere ọ ga-egosi gị ihe o ji bụrụ Chukwu ọ ga-egosi gị na Chineke bejesi ya mere tụkwasị ya obi ekwena ka ihe ọbụla bụgharịa egwu o nweghị ihe a ga-eji tụnyere o nweghị ihe a ga-asị na o yiri ya mere kpere ya n'ime mmụọ na ime eziokwu Chineke m inwe ya atụ onye na-eme mma ha inwe ya atụ Chineke m inwe ya atụ amakụrụ obi esi ike inwe ya atụ onye ka m ga-asị na o yiri
gị Chineke m inwe ya atụ onye na-eme mma inwe ya atụ ọ dị m ebe Juda inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ ọ dị m ebe Juda inwe ya atụ onye na-abịa ọzọ inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-eme mma inwe ya atụ o kwere nkwa mee ya inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye ndụ inwe ya atụ onye na-agwọ ya inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ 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 onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye ndụ inwe ya atụ onye na-enye nwa inwe ya atụ ọ dị m ebe onye Juda ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m gasị o nwere onye yiri Chineke onye ka m gasị o nwere onye yiri gị Chineke m inwe ya atụ ọ dị m ebe Chineke m Juda inwe ya atụ o kwere nkwa mee ya inwe ya atụ onye na-abịa ọzọ si na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ ọ dị m ebe Juda inwe ya atụ onye na-enye ike inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye ndụ inwe ya atụ onye na-abịa ọzọ inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye Chineke m ndụ inwe ya atụ ọ dị m ebe Chineke m Juda inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ o kwere nkwa mee ya inwe ya atụ Jehova Chineke m Rafa inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m gasị na o yiri gị bịa nwanne m nwoke na nwanne m nwanyị onye ka m Chineke anyị gasị enwere na o atụ. yiri gị o nweghị ihe a ga-eji tụnyere ya inwe ya atụ Chineke m mgbe ụfọdụ ome anyị ka Chineke ekwensu esika inwe ya atụ mana Chineke anyị enwere onye ka m atụ gasị na o yiri gị Ya mere, jee goro ibe. Maka Chineke ị na-ekpere, ọ ga-egosi gị ihe o ji bụrụ Chukwu. ọ ga-egosi gị na Chineke bụ ejesi ọgwụ. Ya mere tụkwasị ya obi ekwena ka ihe ọbụla bụgharịa egwu. O nweghị ihe a ga-eji tụnyere ya. O nweghị ihe a ga-asị na o yiri ya. Ya mere kpere ya n'ime mmụọ na ime eziokwu. Chineke m inwe ya atụ onye na-eme mma ha inwe ya atụ Chineke m inwe ya atụ Amakụrụ obi esi ike inwe ya atụ onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-eme mma ha inwe ya atụ ọ dị m ebe Juda inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya
atụ ọ dị m ebo Juda inwe ya atụ onye na-abịa ọzọ inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-eme mma inwe ya atụ o kwere nkwa mee ya inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye ndụ inwe ya atụ onye na-agwọ ya inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ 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 onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye ndụ inwe ya atụ onye na-enye nwa inwe ya atụ ọ dị m ebo onye ka m Juda gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m gasị o nwere onye yiri Chineke onye ka m gasị o nwere onye yiri gị Chineke m inwe ya atụ ọ dị m ebo Chineke m Juda inwe ya atụ o kwere nkwa mee ya inwe ya atụ onye na-abịa ọzọ si na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ ọ dị m ebo Juda inwe ya atụ onye na-enye ike inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye ndụ inwe ya atụ onye na-abịa ọzọ inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye Chineke m ndụ inwe ya atụ ọ dị m ebo Chineke m Juda inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ o kwere nkwa mee ya inwe ya atụ Jehova Chineke m Rafa inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m gasị na o yiri gị bịa nwanne m nwoke na nwanne m nwanyị onye ka m Chineke anyị gasị enwere na o atụ. yiri gị o nweghị ihe a ga-eji tụnyere ya inwe ya atụ Chineke m mgbe ụfọdụ ome anyị ka ekwensu esika inwe ya atụ mana Chineke anyị enwere onye ka m atụ gasị na o yiri gị Ya mere, jee goro ibe. Maka Chineke ị na-ekpere, ọ ga-egosi gị ihe o ji bụrụ Chukwu. ọ ga-egosi gị na Chineke bụ ejesi ọgwụ. Ya mere tụkwasị ya obi ekwena ka ihe ọbụla bụgharịa onye ka m egwu. gasị na o o yiri nweghị ihe a ga-eji tụnyere ya. o nweghị ihe a ga-asị na o yiri ya. Ya mere kpere ya n'ime mmụọ na ime eziokwu. Chineke m inwe ya atụ onye na-eme mma ha inwe ya atụ Chineke m inwe ya atụ amakụrụ obi esi ike inwe ya atụ onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-eme mma ha inwe ya atụ ọ dị m ebo Juda inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ ọ dị m ebo Chineke m Juda inwe ya atụ onye na-abịa Chineke m ọzọ inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-eme Chineke m mma inwe
atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye ndụ inwe ya atụ onye na-agwọ ya inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ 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 onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye ndụ inwe ya atụ onye na-enye nwa inwe ya atụ ọdịmeboju onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m gasị o nwere onye yiri Chineke onye ka m gasị o nwere onye yiri gị Chineke m inwe ya atụ ọdịmeboju inwe ya atụ o kwere kwame ya inwe ya atụ onye na-abịa ọzọ si na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ ọdịmeboju inwe ya atụ onye na-enye ike inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye ndụ inwe ya atụ onye na-abịa ọzọ inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ o kwere kwame ya inwe ya atụ Jehova Rafa inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m gasị na o yiri gị bịa nwanne m nwoke na nwanne m nwanyị Chineke anyị enwere atụ o nweghị ihe a ga-eji tụnyere ya atụ Chineke m mgbe ụfọdụ ome anyị ka ekwensu esika mana Chineke anyị enwere atụ ya mere jee goro ibe maka Chineke ị na-ekpere ọ ga-egosi gị ihe o ji bụrụ Chukwu ọ ga-egosi gị na Chineke bejesi ya mere tụkwasị ya obi ekwena ka ihe ọbụla bụgharịa egwu o nweghị ihe a ga-eji tụnyere onwe ya ga-asị na oyiye ya mere kpere ya n'ime mmụọ na ime eziokwu Chineke m inwe ya atụ onye na-eme mma ha inwe ya atụ Chineke m inwe ya atụ amakụrụ obi esi ike inwe ya atụ onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-eme mma ha inwe ya atụ ọdịmeboju inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ ọdịmeboju inwe ya atụ onye na-abịa ọzọ inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-eme mma inwe ya atụ o kwere kwame ya inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye ndụ inwe ya atụ onye na-agwọ ya inwe ya atụ onye ka m gasị na o yiri
Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye ndụ inwe ya atụ onye na-enye nwa inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m gasị o nwere onye yiri Chineke onye ka m gasị o nwere onye yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ o kwere kwame ya inwe ya atụ onye na-abịa ọzọ si na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ inwe ya atụ onye na-enye ike inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ onye na-enye ndụ inwe ya atụ onye na-abịa ọzọ inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ Chineke m inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ o kwere kwame ya inwe ya atụ Jehova Rafa inwe ya atụ onye ka m gasị na o yiri gị onye ka m gasị na o yiri gị Chineke m inwe ya atụ Chineke m